na alụsị ọbụla na-eli nkịta ụdị akọdụkwa na alụsị na-eli ewu na alụsị dị ile adịwo ile. O buru iwu bụ na alụsị ọbụla na-eli nkịta adịwo n'ọnya kachi dị pawa. Alụsị na-eli ewu na-adịkwu pawa, alụsị na-eli ọkụ na-adịkwu pawa, alụsị na-eli evi ụdị ahụ n'ọnọdụ pendụl ụdị agwụ ndị bunu ji eli ive nkebe na nwere agụ bụ iwe na-eli bụ nkịta. Nwere agụ eji asị gị na nkịta ka ọ na-eli ije ka ị nụọ ya ka ịkpọpụta onye na be gị agwa gị na nkịta gị eji akpọtụ ihe asị na ejiri nkịta akpọtụ na-ewu ka eji akpọtụ ijiri ewu kpọtụ ama ndị ile na be gị. Chacha Igbo mụrụ nze m ọzọ Igbo ekenekwa m unu Igbo ndị ọma na-ege m ntị. Asị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị. Asị m ihe ọma ya emela anyị n'afịa na-anọ ụbọchị na-anọ, ihe ọma ya emela anyị na-eke nye orie na afọ na nkwọ. Asị m nke onye chie na gazieli ya. Biko na Igbo ndị ọma ndị mụ na-ebulukwa na mbata ụbọchị nke unu afọ vidiyo nwanne anyị nwoke anụ n'akụkụ ebe bụ SS Power. The last time ọ bịa o kwuru maka ihe mmeri kịta ndị mmadụ adịghị satisfied, so Obuchi atakwara topic azụ ka ọ kọwakwa mmụọ about ihe mmiri, maka ekwuru m ya mgbe gara aga na ihe niile ọ kọwara na that video na onye eze Jizọs ma ndị na-eje na nke onye ma ndị na-eje na nke ndị mmiri ama like na video kịta okwu ekwe nabata maka na ndị a na-eji egbu ọbara na mmiri ejecha mechi ha na-eme egbu ya na mmiri, ya bụ ihe adịghị mma. Gee na ntị ka unu nụ ihe nwanne anyị nwoke akọwa maka ije na mmiri, ọlụ mmiri, ihe ọbụla gbasara mmiri, ịchụ aja na mmiri, o igbu ewu ma ọ bụ ihe ọbụla a na-egbu ma ọkụkọ awee n'ime mmiri. Kewaa na ntị ka unu nụ ihe ọkọwa maka ya bụ okwu. Igbo mụrụ nze m ọzọ ọ nọ n'olu ebe SS Power agwara m unu nwere n'okwu mmale m maka onye na-ekwu nwere ọ na-eme onye na-ebekọ ebekọ na mmịa na anyịrọkwanị nkọ onye na-ekwu bụ okwu akpụ na nna gwuleri onye na-ekwupụ nke mmere mekwesị ọzọ n'elu. Ọnwa ndị na-asụ n'ọtọwa aka mbatatala online ọzọ bụ na mụnwa na-arịplayịrọ meseji ya ebunu mara na ọlụ nwaanyị na-alụ ya anụwa bụ ọlụ omenala o silikere nna ọlụ omenala silika. O nwere ndị esi nọ na adịleghị izi mana ọ dịrị ezi dịka m ji gwa unu mbụ gwa unu na adịmasị mmadụ ya jekọpụtara m mgbọrọgwụ. Enwere m ụmụazị na be m otu mmanụ kasị ahụ ji aka ọ pụtara m mgbọrọgwụ si o nwere ike nzu ụmụazị m bụ mmeta afịa bikọs na afịa na-afụ ya anya emetewa ezikọ mgbe m na emete gị mmalị yes na-abịa mgbelewa ga-amete ka amete ma nke mgbọrọgwụ a adịmara awa je ka ametela m mgbọrọgwụ n'olekọ ya avarapụ ive nsị ya mete ruo ometa ive ọzọ onye ọha ndị ji aka mapụta mgbọrọgwụ. Ọlụ niile m lụrụ since last week wee luo this week bụ ọlụ na-eje apụtara mgbọrọgwụ onye mere na dị abụm online since so mana mụ chọrọ ka m reply ya ebe mmadụ na-abụkọ ịtọ ichiwe ka ọnwa na-eche mpatakwa reply kwa ndị ọzọ m gwara nsi na iwe gbagoturu n'anya na-ajụ nne m na mma agwụ unu ka o ji ede nke nna amarọ mma gbakwu unu maka ndị na-ajụ m ese mmiri ndị mmiri ọ nwere ndị ese m ụlọ ya na-ajụ m na kele ka eji aga na mmiri na o nwere dibịa ọ jụrụ na-egbusili ndị mmiri ọbara ma eluo na mmiri. Dibịa ahụ asị ya yes na-egbusili ndị mmiri ọbara. Ọ dị ntị njọ na asị na-eji evi nwa akwa bụ oke tagbuli. Onye na-asị na-eji evi nwa akwa bụ oke tagbuli. Onye si na ya na-eme dibịa na ya na-eme omenala ka ọ dị ka ajụ ese mobile ese pele mpe ọ na-akọ iwe na-agbaka moto ka ị na-amara mgbọrọgwụ na ịmara iwe niile ọ bụ gbasatakwulu ndị mmiri ka ị na-amara ọ jọkwara ndị ori nna so nwa na-achọ ka m kọwara nwa bụ iwe bụ iwe ndị mmiri. O nwere okwu mgbalụ nso na ọ bụrụ na unu bụrụ okeke ka ọkwa ma moto ma ji ma ọsịa ma ọsọrịa nwa gaba na mmiri ịbịa ka ọkwa nwa gaba na mmiri echi na-ekwale nke gị si na n'ụdị aka eji akwa ndị mmiri. O nwere ya na-anụ nwaanyị na mmiri nwee ya na-anụ dị na mmiri nwee nwere ndị otu na mmiri. Ọ bụrụ ịbụ mmadụ ka onye abụla gwa ibe abịa kwale nka ibe na mmiri esi n'ọkwa ibe nwa abịa na mmiri na ibe nwa ọkwara nwa abịa na mmiri ka ike akwa nwa akala mbịa tumoro usoro like that. O nwere ibe ga-akwa nwa abịa na mmiri ndị mmiri ga-anabatara ba ma nna dị gị
ndị mmiri ama nna gị maka na ebe dị na mmiri riri nne nwaanyị nọkwa n'ime mmiri ahụ. Nne nwaanyị anị enwere eke mmiri, enwere ndị ichie nọ na mmiri, enwere ụmụaka nọ na mmiri, enwere ọra mmiri. Ibe dị na mmiri buru ibu, nwere nke ndị anyị na-amasịrị. Onye na-aje na mmiri nwere ibe na-akpị oku ọnwa bịa na mmiri. Onye na-aje na mmiri nwere ibe mkpoli oku ji bịa na mmiri. Ebe akpọlụgo oku bịa ebe jụọ ese jụ ibe eji akwagala ndị nke anwa ibe ka ba nwa anabata ya. Maka na magọgwụ na mbọsị na na-agara na mmiri na-efi ndị mmiri na-eje abịa mbọsị eke. Ndị mmiri na-aga afịa otu a mmadụ ji aga afịa. Ndị mmiri na-aga afịa. Ọ bụrụ ibe niile nọ n'ime afịa mbọsị eke bụ mmadụ. Ọ bụrụ ibe niile na-azụ afịa mbọsị eke n'ime afịa bụ mmadụ. Onwe ndị bụ ndị mmiri ma ndị mmadụ adịghị amasị. Onwe ndị bụ ndị mmiri nọ n'ime afịa na-azụ afịa valesịa ma naba. Onwe ndị bụ ndị mmiri bịara afịa bịa golo ive ma gosielu eme gịnị ma naba. Ọ bụrụ ibe niile bịara afịa mbọsị eke na mbọsị abụ na-abụ mmadụ ka unu ghọta ya ghọta. O nwere onye na-eme oge ọ na-abalị ọba n'ime afịa ọ na-akọta ọvụ nwaanyị masịrị nne topu enu ọbịa nga afịa. O nwere ka ọtọnụsị azụ ya onye anụ ya na-azụ na-ego afịa ọtọnụsị azụ ya ma mfụzi ya. Ọ chọọ ya n'ime afịa niile ahụ ma mfụ ya ga. Ọ bụrụ ibe niile bịa n'ime afịa bụ mmadụ. Ndị mmiri na-abịa abịa na-eje abịa mbọsị eke na-eje abịa mbọsị abụ. O nwere onye ndị mmiri ya asị ya ga ka ogolu biskiti, ka ogolu ibe niile ọnụ na-eli, ka o tinye kandụl, ka o tinye fanta. Ma nyanwe eji na ọkụkọ ya bịa, ma nyanwe eji na ewu bịa. Na-etinye ọjị ka ọ bịa ya ya nọ emele iwe n'okwu. Iwugo na o jiri ọkụkọ mana o je kpecha ekpere akpa elu ọma na mmiri ahụ ndị mmiri emele iwe n'okwu. Onye na-eme na ndị mmiri agbalịdere gị agbapụtala gị na ndị mmiri esese ịjụ ese kele ibe ndị mmiri ga-ahụ n'iga eji bịa imene na ịmachara maka na ị nwere ike spend ego je na mmiri jecha na mmiri ndị mmiri ga-anọrọ ebe anara gị iji nwa aga na mmiri ahụ na onwere ndị mmiri gị na-request. Otu akwa dị na Alusi. O nwere onye ga-aja na mmiri olu ogbu nwere ile ọkụkọ ọ malụ na ọkụkọ nwetara ndị mmiri ogbu edi eme edi gwụsịrị ndị mmiri ọbara. Ndị ahụ ị na-anị bịa nwere mma si bebe bịa bagbusi ọbara nwere ọkụ ma egbu ọbara n'ime mmiri ije n'aba. Ndị mmiri asị n'imere gịnị n'imebili bebe n'imere gịnị n'imebili bebe. Ọ ya gwa gị n'aba maka na ọ nwere mgbe a jesi gị bịa ka igbuo n'ụba anụ egbulu ọ gwara gị bịa egbuo n'ụba anụ. O nwere ndị mmiri na-awa n'aba ndị mmiri asị ya bịa ka ọkwa di ya. Onye abụ nne nwere ibe a na-akpọ iru otu na ibe ndị mmiri dị na ọ kwagotara oburu ndị mmiri na anụ na ndị mmiri bụ ebe ọ dị bụ na nwere iru otu na ndị mmiri nwere ebe ọ gwuelia ibe dị ka anyanwụ na-agbala ọ dị na mmiri vasi ya bịa ka o sieli ite ka o lieli olili. Onye ahụ akwalị ma ngwongwo ya akwa ma pọtụ ma avele ma ngaji ogolu ma ji wa gaba na mmiri ahụ ụlọ kpesị ekpele ogbulu dati ọbụla gbukwasị na anyanwụ na-agbala ọ bụrụ n'ime mmiri ka ọ ga-egbunye na dati anyanwụ na-agabala na ite ahụ ọ debere na mmiri and galọn ọ debere na mmiri ka ọ egbukwasị ọbala o gbusie onye owu ite ya na ndị nya na-eso bịa elie. Nke a bụ na ndị mmiri si abịa ka o sieli ite maka onye na-ekwukọrọ ndị mmiri bịa ma nwere onye ekwukọkọ onye nwekwa anyanwụ na-agbala na mmiri. Ma ọ bụrụ ibe ị na-eje bụ na ka ị gaa na mmiri n'oke iluo na mmiri ka ị nwekere ndị mmiri ba agbala gị kata mgbe iyi eje tinye ibe ndị mmiri si gị nweta mma n'onu nwere mmiri gbagbuo ya agbagbu ọ bụ na ọnwụgo etuvuo etu na mmiri ahụ ndị mmiri ka anaghị. Ma nke na igbule egbu nwere ọbara gbuo na mmiri nke na ndị mmiri akọrọ ị na-emebili ndị mmiri ị na-emebili iru ibe asị apụta emecha awa gị na-abụ emechasị na ya awọ ya o nwere mgbe a jikwa ngị bịa ka igbuo anụ. Ibe ngị na ndị mmiri ji bụ obu na evi ka ndị mmiri gwara gị butere ive na ngị nekwe ndị mmiri nkwa evi o mere gị ive evi ị nwere iwere ụgbọ ibulu evi iluo na mmiri ibulu evi anwa tụ na mmiri
iwebule evi atụ na mmiri na aba gbasara ọzọ gị na ndị mmiri enwegolu efife ọgụta m efi anya gbagote elu gbasara ọzọ gị. Otu a ka ọ dị ewu. Inweta ewu ọbụna ọ dị gị ka ọ nwere ndị na-abịa nwụli onye ọgọ na-eme ịbịa na mmiri ihe afụ ọkụkọ eju na mmiri, ewu eju na mmiri. Ọnọdụrọ ndị ahụ mkpa ka gbuo onye egbe na mmiri. Inweta mmiri nyicha nye ndị mmiri tụghacha na mmiri nwere ewu ya tụgharịa na mmiri, ewu ya agbagote na ọgbagota ọbụna ya gbagotara ọnọdụ ebe anwụọ. Ma ewu gbagota ọgbagota ọgabala onwe ya etinyego ndị mmiri nlie inyego ewu ahụ asị gị nye. Ọbụna chọrọ ka i gbuo onye egbu ka ọnọdụ n'elu gị nwụọ itinye mma na akpịlị. N'inweta ewu ime gịnị inwere isi ya tinye na mmiri agbagbo onye bụ ewu gbagbozie ya etu n'anya na mmiri ị na-egburole ndị mmiri ọbara. Ọ bụrụ na ị chọrọ ka igbuo ndị mmiri ọbara bụ isi egote ndị mmiri gị ọbara ndị mmiri wara gị n'ava nke bịa ka ibugote bụ enu ilu so gote ndị mmiri gị ide na be gị na-emele gịnị na-egbulie ihe ọbụla esi na ị ga-egbulie na-egbukwasị n'ime. Mana ndị mmiri wa agabasị gị nwetara ive igbu na ọbara na mmiri ọ na-adịrọ ndị mmiri mma igbu na ọbara na mmiri. Ibugara ndị mmiri be biluo na mmiri nwere atụ ya na mmiri gaba ebe ya na-aga data ewu nwetara ndị mmiri ọ na-ahwa gị ụta ọgọ ndị mmiri si gị nwetara ewu nwere ewu atụ na ikpechekpere nwere ewu atụ na mmiri okogote enu fine ọbụna okogotere mmiri egbuo ya inyego ndị mmiri gịnị nri inyego bụ ewu agwara gị nwetara iwe banagolia iji ya na-ava ma ngwa na-ava again. Ọ bụrụ ibi nwere ewu nwere mma tinye ya na akpịlị ngị nwa bụ mmiri ahụ anyanwụ na-agbala ga dị na mmiri i nwere anyanwụ na-agbala na mmiri ahụ ị na-egbuli igbucha ihe elikwa dị anụ ka ilicha nwere anụ tụ na mmiri ilicha ihe elihu ya ibe na mmiri ọ nwere akpụ na-adị na mmiri ọ bụ na akpụ ahụ agwa gị bịa ka iwuolie ite ibi ibuso ọbụla na akpụ ahụ dị na mmiri ahụ ibusocha ọbụla na akpụ ahụ imekwa ọkụ iwe ngị na ndị ngịra so ewu ite lie anụ lisi anụ na-anabụ na abịa kwado ndị mmiri. Ma ọ bụ na ndị mmiri si gị kpọtara ebe bibili nwere ọkụkọ tụọ ya na mmiri ọ bụrụ ewu ka ọ gwara gị tụnye ọ bụrụ evi tụna na mmiri ede egbukwasị ndị mmiri ọbala ị na-emebi iru mmiri. A sị na mmiri enwere ilo bụ eziokwu ma ọ bụrụzi mbịa na-emebi iru bebe so malụ na amalị na ndị mmiri onye ndị mmiri wara ava na ọnya nwụta ọkụkọ oluo na mmiri o jide ọkụkọ na ọkpa na abụ kpekpesi ekpele o nwere ya tụna n'ime mmiri ya gbagota ọkụkọ ya gbagota ọ gbasara ozi onye nwụtala mgbe anyị tụrụ na mmiri ndị mmiri anagbolu gị ivi ji bịa. Ọ bụ na ọ dị gị otu anwa na ị chọrọ ka ọ gbagote enu ime gịnị iwe ili dị ọkụkọ ahụ iji were isi tinye na mmiri ahụ mmiri agbagbuo ọkụkọ ị na-anya ọbụla onwego ịtụnanya na mmiri ihe gburu egbu mmiri ọbara ya emetụrụ ya ị na-atụnalị ndị mmiri ivitele mma na enu ndị mmiri agwa gị na valilive lụrụ alụ ịmana otu ahụ itiele mma na onu na ọlụrụwọ biva gị nwetara ive ahụ nwetara ndị mmiri alụrụwọ na ndị mmiri na-elerive lụrụ alụ. Ije anya na-eme na ije ọ na-emekwu n'ebe alụsị nọ ije n'ime abịa vu ewu ichọrọ ngote na mpụ ya ezuru otu ihe gotere maka na alụsị ya eliri ndị mmiri na-anara okwu ya iluo n'ime abịa vu ọbụna obi kasị gị nwere ije na mmiri iluo ọbụna na amụ ya ezuru enwere mkpi a na-apịa awọrọ ụdị akụ dị ebune ilu ebe ọbụla amụ ezuru ya ezu na amụ n'ofu amụ ka nwere na nwere nke ya bụ imetụ aka na mobụla ofu amụ ka nwere mkpụrụ amụ ka nwere mkpụrụ amụ abụọ ịma nje eje n'ebe alụsị dị ịma nje eje n'ebe ndị mmiri dị n'ive lụrụ alụ ka ọ bụ ife lụrụ alụ ka ọ bụ ị ga-avụ ewu ọbụla tapịla anya ka ọkụ tapịla anya igote nne ya na alụsị ya anarụ gị ndị mmiri anarụ gị otu o si dedewe ahụ ekenekwa m unu. Abịa na ndị si n'ọsa na-abụ na-agba ava n'ime abalị onye ọbụla amaala omenala a na-agbara afa n'abalị onye ọbụla amaala omenala a na-agbara ava n'abalị onye dibịa malụ nwere ndị otu nwere ibe agwụ nya na so nwee alụsị dị na bịa nwee ndị otu nwee machi ma ọsọ nwasọrọ ibe niile zuo ọka na bịa a na-agbara ava n'abalị. Onye ọbụla na-agba ava n'abalị o nwere ibe nwere na bịa onwere eziteli ọlụ ahụ ọ na-alụ
na wayo ka ọ bụ onye wayo ka ọ bụ onye oju nukole na-ekwu na si na SS power kwulie onye wayo ka ọ bụ na na-agbara ava n'abalị time ahụ na ọkwọ 7 8 dibịa nwa agba n'ọchọ dị agba ava nke nwa bụ onye na-agbara ava bụ iwe eje na-agba n'ava na-agbatara gị n'ava bụ ndị nwụrụ anwụ ọ gwazi gị na mma gị anwụgo ọ gwa gị na nna gị anwụrụwo ọ gwazi gị na nna gị anwụrụwo nga nwa bụ onye na-eliru jụrụ ọya se ndụ gị ava na-ada na-enwugo ma nga nwa bịara na bịa dịkwa ndụ o dị rizin ejiri agba ava n'abalị ava abalị na-adara mma ọ na-ada njọ ava abalị a na-adara mma ọ na-ada njọ o nwere ezigbo tivi na-apụta n'ava abalị ava abalị bụ ihe na-abịa ọ na-ada ọnwụ mana ọnwụ abụrụ ezigbo ive ọnwụ bụ nya jọkịchara ibe dị n'ụwa ibe eje na-abụ bụ ọnwụ na onye nke nwụrụ na onye nke anwụrụ na onye nke nwụrụ na onye nke anwụrụ ị na-abụ nna ndị ahụ anwụrụ anwụ na-abụ ibe dị na-agbachitela ọchị mala amalị na ị na-agba bụ onye na-avụrụ iru ya nwụrụ anwụ ya bụ ava a na-agba ị na-agba ava onye na-afụrụ iru ya bụ onye nwụrụ anwụ so na ava ya na-agba n'ama abalị bụ ibe niile na-abịa ebe ahụ nwere ihe eji na-afụ iru anya ya bụ na ọnwụ ka eji na-abụ onye nwa n'okwu gị na-akụ ị na-agbalị ava ya na onwe ya iru ya meghọ gị na iru agbawa ọchịchị ihe ejizi na-agbakwu ya na ọnwụgo adị agba ava n'abalị ọkwụkwọ 7 8 ndị akwụkwọ na 7 ndị ava mechie adị agba afa n'abalị onye ya eme ka ọ gbala gị ava n'abalị bụ onye nwere ọsọ na-abụ mara amalị na ịbịa be dibịa nwa mmalụ ibe bụ mmalụ onye nwu ji ọsọ na-aba agba ava onye ọsọ na-aba na-abụrụ ive meligbo na ka eji ama ọsọ na-abụ onye ọsọ na-abụ bụ ihe ọ na-abụ bụ ive mele kịta kịta ọsọ na-aba na-abụrụ ive gali mbụ n'ive na-eme kịta ka ọsọ na-aba na-abụ ọsọ na-aba na-abụrụ ive milim ya bụ ọsọ na-abụ ili ọsọ na-abụ onwe ndị bibe aji acha ihe aji akpọ ite ọsọ na-abụ bụ kaikai ife ivu dibịa na-achọ ka ọwụwa ava o ebu ụzọ mee gị na ịgbalị kaikai ọsọ na-abụ na nwere ka na-egbunye na-adị ka ọgwụ onye agbalị anwụọ bifo mee gị bifo bido ava omeli ọbụla dị ọsọ na-abụ apụọ ya na-arụ ọ gbakwala na dawan ọnwụọ onwe ndị na-eme ma ọ bụrụ na n'anya onwe ndị na-eme achọ mgba ava veti aka onwere ibe dịka achis onye ahụ mee iti ya o mee ya na anya ya nwa mee ya n'ebe a ọsọ na-abụ ka o ji agbala gị ava ọ na-agbara drila ava na ọsọ na-abụ onye ahụ ya nọ n'ebe ọnya ka ndị pastọ na-eyuzu ọ dị ka ịbịa onye pastọ akpa afa gị ọ na-ọgbala gị moto mmadụ nọ n'ụlọ nọ na moto mgbe unu na-abịa ma na-abịa ụka ya ọ na-agba gị ive na-eme kịta kịta ọma mgba gị ive dị omimi ma ive mele unu bụ ndị be anyị ji afọ ọlụ na mmụ ive a na-agba n'ava bụ na unu na-ebelivu ive mmadụ gbara unu kịta kịta ọnya bụ na onye na-egwu ndị be anyị unu na-ebelivu ive agbara unu na-eme kịta kịta ive bụ na mmadụ bịara n'ava bụ na ịbịara n'ava na be mmadụ ọ gba gị ive dị omimi ị na-amarọ sisi pụtara ụwa irodu n'iru onye na-agba ava mee kọlụ nna gị bụ na ọdịndụ ọ gba gị yes na ive nwa ya gbara gị bụ ive mele gboo mana onye sọ na-aba ya avụrị o nwere ife eme n'ụwa ọvụ onye sọ na-abụ bịa ya avụ abụ ịbịala bịa enwu jiri ego ọ ya agba gị n'iji ego na-agba gị ive azị mmụ ive na-emecha kịta kịta onye gọrọ gị ive bụ nya bụ problem gị bụ nya na-akpụchiri gị iru ọrụ maọbụ iru avịa na ive na-eme kịta kịta o mezi ka o mere ọkpọ ga-aba gị ma ị gwara ya aba gị mgbe ahụ ndị ihe ebeliwe si na ọnya ahụ bụ nya kacha avụ ụzọ n'ụwa iwe ahụ bụ asị asị onye ọbụla agbalị gị ive na-eme kịta ọ gba gị elete n'imele nyaa na be gị ọ bụrụ ava ka ọ na-agbalị gị ive bụ ava bụ na mmadụ wụsa ava wụwa ava ọ gba gị ive onye buchi gị gba gị ka ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị nọrụ gị ụwa gba gị na nye gị nsogbu bụ agwụ ndị ibe na-ebu unu na-enye gị nsogbu iji ogu ọ gwa gị na agwụ na-enye nsogbu bụ agwụ ebe dị otu a bụ nye na-enye nsogbu anwa iju esobụla eziokwu mana onye asa na-abụ ya avụrị iwe onye asa na-abụ ya avụ bụ ọ bụrụ na n'ive dị enu ọ bụ na ọbụ ọ ga na onwere ive dị otu adịbun ive dị otu adịbun ikwu ya yes o jigoliwe ọ gwara gị ọnya ka eji enwe ọsọ na bụ o jigoliwe ọ gwara gị jideta gị n'ọlụ ive ọzọ na ya anụzi bụ na agbọlụ gị oke ite bọọlụ gị nwunye ite bọọlụ gị udu akọ mmiri
gbuolu gị mmiri akụ na okpoto, gbuolu gị ekwe ekwe, gbuolu gị ọtaka na mbịakọ. Mgbe ahụ ọ chọọ gịnị, ọ chọọ ego, maka na ya walị ka agbalị mma iwe a niile na-ele anya mmechi dibịa na-abụ ndị na-eme dibịa luo 100, ndị na-ejiri ọsa na-abụ agba ava eluro 20, ndị ọzọ nne bụ ọsa na-abụ ndị ntibute, ndị ike, ndị dibịa nsata. Ịghọtala ọkụ o jede na dibịa ka ọ dị na pastọ. Onye ka ndị pastọ na-eyuzu, onye nwa ka ndị pastọ na-eyuzu. Onye na-ejebe dibịa na-amali ka o ji aga. Ife dịzị kịta n'ụwa nwaanyị nọzi iwe kịta bụ amara m masị na nwaanyị ọ dịka ịgara ọ bụ na dibịa ka ọ nọ aka, ọ bụ na anwere ya mmali ga-akọwa. Mana ndị na-eli ọlụ na-eli ego dị too much. Agwara m unu na-ekwu na Igbo ya asa anya, Igbo ya asa anya ba esi n'aka mme gịnị nwere onwebe. Agwara m gị sị gị na onye ọbụla nwere arọbịnagụ na-abịa nwe ive ọ na-asa ahụ na nsọ ya edebele na abịa eri nnu. Mana ị na-ene ndị dibịa ahụ anya, ndị dibịa nsata anụnwa, ịrapụ onye ahụ dị n'ime alụsị ya nwaanyị bikọs o nwere ive nwere na bi n'ojọs o nwetali ive niile o nwetali ma ọtọka ma mbịa ka dokreti ebie o nwere ive nwere na bi. Ezigbo dibịa malive ọ na-eme, ezigbo dibịa malive ọ na-eme dibịa ọ na-agbago okwu ihe ama okwu ọnụ ya mara ka o si aga. Dibịa niile abụrụ ovu. Ndị ala mezili, ndị mekaniki mezili amarozi ndị bụ ndị ala. Enwe ọlụ dibịa nsata anụnwa amarozi ndị bụ ezigbo dibịa. Onye ọbụla bụ ọlụ gịnị dibịa wayo, onye ọbụla bụ ọlụ dibịa wayo. Ma ọmalị na eji ọmalị dibịa bụ agba ele ya bụ dibịa. Dibịa na-alụgị milion si na ego ọlụ na-alụgị ego material ihe eji egote ma alụ ọlụ gị ọlụ. Onye a bụ ego ka ọ chọrọ ntụrụ gị, onye a bụ ego ka ọ chọrọ ntụrụ gị. Dibịa niile na-anaghị na-eme majik na-eme ive dị iche iche. Ndị ahụ egosi gị na ndị ahụ marịba ha na-eme na ndị ahụ bụrụ dibịa. N'ive anyị eji alata mmụọ arụ Igbo ma nasịa bụ ego va nwere. Ife ha ga-eje lata mmụọ arụ Igbo nasịa bụ ego niile va mere gịnị va nwere. Onye apụta omeofu majik onye bụ dibịa. Ịdị aba n'ime olu mana ibe ụmụ mba ndị ọzọ fụ ndị na-eti mmụọ na dị eme dibịa bụ va na-eme majik. Agwala unu na majik bụ dibịa, majik abụrụ dibịa. Amarọ m ka o ji bụ na majik mmadụ mere mesie majik na-ejidete ndị Igbo ndị be anyị. Majik mmadụ mere na-ejidete ndị Igbo. Ọ bụ majik onye mere ya eme gị kpata ego? Ọ majik onye mere ya eme gị ọ bụ na ị ga-awụ n'iru ma ije bịa? Ọ majik onye bụ mere ya eme gị ọbụna na ive niile na-achọ na ije ebe onye bụ ewe? Ọ bụrụ na iwu bụ na dibịa gbacha avọ ọlụ ọlụ obere iwu. Ọ bụrụ iwu bụ na dibịa gbacha ava ọlụ ọlụ ọ gbapụtara. O nwere ava dibịa gbacha ava gbakpuo ava ọlụ apụta, dibịa wa ava gwa na ya lụrụ ọlụ a. Mana amakwa ndị a na-eme ibe amakwa na o nwere ọlụ dibịa ya alụ, o nwere ọlụ karịrị dibịa. Ọ dị ka masị gị chọrọ onye oke dibịa ya alụ nwa ọlụ ahụ. Ma kịta na dibịa niile na-alụ ụta ka na-alụ mbịakọ. O nwere ọlụ ya bịa n'odoga na dibịa anụnwa lụsị ọlụ anụnwa ọ daanọ ya nwụrụ. Ọ bụrụ ọlụ lụrụ mmadụ ka ọ na-azụ ọta mmadụ egbuli. O nwere ya malị bikọs o nwere eji ezigbote mgbọrọgwụ ma ezigbote mkpala ha bịa dive eji agba ọgwụ agbụrụ ndị be anyị ọgwụ na-ekpokọta na ọta ka na mbịakọ owe n'ite. Mmadụ na-agwọcha ọgwụ aja ọ chụrụ mmadụ aya bịa arụ. Ma ọ bụ na ndị dibịa ma alịba ha na-eme na ama na vas na dibịa ka na-eme. Mmadụ na-eme ọchụchalụ mmadụ aja. O nwere aja ihe eje nchụrụ mmadụ ịchụcha aja ngị na ọ gị bụ dibịa egolu ive mee gịnị gbalịsi onwe gị na aja chụrụ mmadụ.
mkpuchi ibe a na-eji akpuchi na aja agụ igu ibe eji ekpuchi mmadụ na aja agụ ime gịnị igu ibe eji agbalịsi onwe gị n'ụlọ ijecha na anata ime gịnị kwalibe na iji eji agbalịsi onwe gị pụọ n'ụzọ gbalịsi onwe gị gosi na o nwere unu bụ niile ndị pụtachala o nwere onye malibe bụ dibịa asị na alụ nke asị gị ya alụ nke isi na alụ asị gị na alụ nke isi na ị ga-alụ asị gị na alụ nwerozi nke na-adị alụ nwerozi nke na-adị alụ nọ ife niile dị n'ụwa ya na-alụsị ihe alụ oke ite lụọ nwunye ite lụọ mmiri aka n'okpoto o nwere ofe na-agba avilevile asị na ọ na-agba avilevile asị na ọ bụrụ nke na-ebunye ike amarụzi ụmụ na ibe na-agba avilevile mmụ iwe na-abụkwulu ike ka ọ na-ebule o nwere ọzọ dị staịlụ ejiri ha na ndị Igbo banye ego mana onye awọlị ka mere gịnị ka agbalị onye awọlị ka agbalị nke bụ aga ọ nwere onye na-ajụ m sị m na o nwere be dibịa ọgal o jere jụọ ese si ya na o nwere agụ malịa ma agụ anwa amalịa na ndị be na nkịta ka eji akpụtuli ya agụ na ndị nojewe ebe dibịa na-ata gwa na agụ n'ebe awa abụrụ agụ na nke ahụ na-asị ka ha na-asịlị ya nọ ka emele ive ka ibe a bụ agụ na-eme ive ka ọ kwụsị mme nwanne m agụ mma mmadụ ọ bụ na agụ ikwu nne gị biwo na-ele bụ nkịta n'ije na agwa gị na iwe eji akpọtụrụ gị agụ gị nwa adịghị mma na arụ bụ nkịta ilu anụ ọlụ gị agụ lụchalụ gị agụ si gbuo olu nwa bụ nkịta maka na ibe agụ bụ nne agụ mmalị gị iwe na-ele bụ nkịta so iwe eji akwa dị bụ nkịta oburu egbu mmadụ ma amalibe mmadụ bụ na amalụ na alụsị ọbụla na-ele nkịta anụ ụlọ gị na-edebe nsị ọbụma maka na alụsị abụ ya enwe pawa o ya enwe ike ya dị ya n'ime ya dị too much onye ga-eji gwa gị na alụsị ọbụla nwere nsọ onye na ndị be anyị na-eme bụ amara ibe na-emebe akpata ego ibe na-emebe akpata ego na ibe na-emebe ọlụbalụ mmadụ ọlụ onye agara aga bakpele mmadụ ekpele na agụ onye agara aga agwụ na ịmalị gị agbara gị n'onye ọzọ dị eli nwere nsọ na agbara gị n'onye ọzọ dị eli ịma na agwa na idebe nsị ya na-eme igbu olie ive mmadụ onye ọzọ emanlie so famili gị ka ọ bụ sọ gị nwa na ndị ọ gwara gị na onye na-eli ndị na-eli elie idebe nsị ya mpọsị ị ga-ayị nwaanyị ịma mba n'ebe ọ dị idebe nsị ọfụma ihe enwe ego ka ihe ji enwe ego bụ ka pịam alụsị ọbụla nwere nsọ idebele nsị ya na-eme gịnị na-ebu ebe onye ọbụla asị na Igbo ogwu ego na ị nwere otike oke ite debe na be gị ọ bụrụ oke ite mana nkịta na o nwere ike agwa gị sị gị na alụsị anụnwa na onye ọzọ dị elie ime gịnị igbucha anụ ike onye ọbụla si libe nọnwere ebe ọ bụ o nwere ebe ọ bụ alụsị nwere nsọ na-adị ileri nna alụsị ọbụla nwere nsọ na-adị ezigbote ile alụsị nwere nsọ na-adị ile ụdị bụ dị ile na-abịa ikwu nne gị abụ na ịchọ ka ọ dị ile na be gị debe ụdị nsọ ahụ na be gị iru ọrụ mmadụ ọlụkpele mmadụ ekpele n'iru ka ibu ka ọ ga-aga ọ bụrụ ya echa nwaanyị debe n'ebe alụsị nọ alụsị na-agba gị na ehicha nwaanyị nwa aba n'ebe ọ dị ilu ebe ahụ na-agwa ọjọọ mee gị na ọtọ nụ ọ ga-azụ ma nji na anụ ihe na-ekwu o nwere ike ntọnụ ga-azụ anụ complete emu 2 months ịma mmadụ telili na ije n'aba agwa gị na alụsị ahụ na-ewese gị iwu inwe eme gị na iwe jedokwa enye ngịrị ahụ nọdụkwa n'udo ma ọ nata gị ya ime mana kịta ọ nwerezi nwere nsọ na-agwa gị na-ehicha nwaanyị ma mba n'ebe alụsị nọ ọ gbasa ọ bụrụ gị ka na-agwa bikos ndị ike mbute idele n'ụlọ na-akwa gị aka mana alụsị na-apịnye ike mbute anyị na alụsị na-apịnye ukwu na ka esi na o nwere ebe ọ bụ ọgwụ na ọgwụ na-eme mmadụ ọganyala na ibute na be gị ọbụna alụsị dị na be gị nidere ọgwụ vapinye onye ọkụ maka na ihe amagodo bụ na alụsị kpesịkwa ya niile eje mbute ọgwụ bifo ibute ọgwụ ma alụ ọrụ onye ọbụla agụ mara ọbụna ibe dị na beve bụ na nkịta ka eji akwado agụ ọbụna nkịta ka ndị bunu ji anụ agụ si nwere nkịta mere gị na ọlụ gị agụ ka agụ gị dịile ọ bụrụ iwu bụ na anụ ọlụ gị agụ wute nkịta ọbụna ogbuwo mmadụ ọ bụrụ anụ ọlụ gị agụ wute nkịta ọbụna ogbuwo mmadụ ọ na alụsị ọbụla na-eli nkịta ụdị akọdụkwa na alụsị na-eli ewu na alụsị dị ile adịwo ile ọ bụrụ iwu bụ na alụsị ọbụla na-eli nkịta adịwa n'ọnya kachi ya dị pawa alụsị na-eli ewu na-adịkwu pawa alụsị na-eli ọkụ na-adịkwu pawa alụsị na-eli evi ụdị ahụ
n'ọnọ dipendịlị ụdị agụ ndị bunu ji eli ive nkebe na nwere agụ bụ iwe na-eli bụ nkịta. Nwere agụ ya eji asị gị na nkịta ka ọ na-eli ije ka ị nụọ ya ka ị kpọtuo onye na be gị agwa gị na nkịta gị eji akpọtue ihe asị nje ejiro nkịta kpọtue na-ewu ka eji akpọtue ijiri ewu kpọtụ ama ndị ile na be gị. So na onye ọbụla asị gị na ejiro nkịta kpọtụ agụ nke na ya bụrụ ovu o nwere ka abịa na be nna ya na ọ nwere alụsị na-eli nkịta abịa n'ikwu na nna ya ọ nwere alụsị na-eli nkịta abịa n'ikwu nne ya ọ nwere alụsị na-eli nkịta ma abịa na nke gị nwe alụsị na-eli nkịta. So lekpọta ya na be gị nye ya nkịta n'ihe ọ gwara gị ka ị na-enye ya ọ bụrụ igwu na alụsị ọbụla na-eli nkịta na-egbu mmadụ ọ bụrụ alụsị ọbụla na-eli nkịta na-egbu mmadụ bụ agụ. Ekenekwa m nke mere mere ụlọ iwe ya dị mbọsọ ọzọ mma bata ka m bụ ọlụ ya ewu m sị tata ma ala anyị mma aga m nso ndị kokene owu nọmba ka m nwere enwere m nọmba na onye ebe ibe ọbụla gbagotuli anya ọ bụla ọ marụ na ọ bụrụ onye ọ jụtara ya na mee gịnị na-acha atịa m na WhatsApp palm voice na mgbe ọbụla njem avịa mmemme gịnị mma pụtakwa replai anya otu nje replai ndị a. Ekenekwa m nke mere mere ụlọ ejikwana m n'aka wụ na-afọcha anya vidiyo biko Igbo ndị ọma njem onye na aka gbasa ozi a elekwa nna ya aka gbakwa na notification bell ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo fo like kwana this post drop your comment with anyị nwa mana na reply comment very well mgbe ọbụla o si na wee dị Igbo ndị ọma njem ọnụ ka anyị nweenụ mgbe ọzọ.